The arrival of the CEO, Santos Pharmaceutical Marvin Sebastian. Because now, email Adazi. Ofesi Rumaka. Also, let's catch up. Rumaka. Where's the common is no. Where can I? Have you smelled what is that? Where you I cannot go down my kitchen. Business here. Chuku ya gosi ubu ikide na kiye dinaya. Step and they happen. Why are they money? They money.
Eto asiku e ko re sina ha tuku no de na. No no, ana e ke no. Ewu na ba ku na ewu. Ewu ni. Eza na ni wo so. Ewu ni. Onu na ba si abuye mu na ewu. Eza ni simbiri. Ayi de ni. Eza ni simbiri. Eza ni simbiri. Eza na ni wo so na. Ni wo so na. Yes. Only if you do because age grade cheap, puri china na zindo go ya bataliba. Chama no munde go no no melo na mata. Ada zindo go. Ichi anda bega wango. Ichia. Guys, china wata. Step palo. Jeje odowa family na ri. Afa na pati no no zindo chia. Hey, ada. You been kakalaga. Hey, Adebu. You are not by the phone, go to Yama. I was on Anno, which you could have been a and mama Nnukwu anyị ọ nọ ndụ o nwere ihe okwu o nwere ike ọ dụrụ nwa ha bita amara mgbe ọ nọ ọ bụ na ya na-aya eji ọdụ na ana m abịa anyị eji ndị eze ọ na-eme esi alapụta m wee nekọta mgbe ọ na-akwado ime ya wee si ndị ọmụnwa ya ana a ga-abụ nnukwu mmadụ melu mebere bụrụ nnukwu mmadụ azụ taa ihe ndị ụwa ebe a kụzi ya bụ na ya ọ ya dịrị ụmụ nwoke ọ ya dịrị ụmụ nwaanyị dịkwa onye nwaanyị mmadụ a ekpere oyi ekpere m ebidoro taa ọ ya na-azụ afọ
11th. On the 2nd, Day, Olúwa. Akọ̀wé kíkì ìṣòro. Ọ̀nà àkùkù ọba tí òun ẹ̀jẹ̀ tí a lè ṣẹ̀dọ̀. Ọ̀mẹ́ni náà súnmọ́ ẹni. Ó ti ṣàlàyé ẹ̀yàn sọ́mà. Adazi Uncle man, huh? Uncle man, one aka. What happened that week he was in car?
Okay, China, God bless you. Arizona. Yes, I forgot the number one citizen of this community. His Royal Highness Igwe Etebat Moka Adama. Nnukwu. Betrand, darling. We are celebrating. Esa
the #1 citizen of this community. His Royal Majesty. Igwe Edeba Mboka. Ezana Wajiaka. Hello. I'm making it good in there. Adazi above, family with our dad. Get a group and the Pomaka. Okay, be a back. Mario Boga. Also, we're done. The Vedeva are able to conclude them. Yeah. Although the people don't get a museum. And man, I came in the Gobonaka. If I ever have a Okumeri Karo, hey, Pere Kangi, hey, Pere, you have my infinite decision. Ologo to the case of Pokemon over. That means the long heart of you can do a robe from the Oboda. Nnukwu. Okay, you got my picture. Okay, you go water. Okay, you get like it. Okay, can I like it? Okay, what again? Okay, is that Nnukwu? We're not sitting in water. Go there because there's no logo. Don't let me get back to the local. Why? Ebu PG. Ebu PG. About that, something maybe you are going to support. One door you need them. They never about one door. When I tell you a better, everyone is about where one of the chambers are not. Zama. Oh, and empathize and imagine as I know, as I know, change. When I say, eventually, what are to put a union, but when I just last of your mind. Also, we live there. All the way from Nnukwu. Also, bottom from.
Matai Church. Evergreen, have you ever started? Hey, not so good. Okay. Lola, come on. Black in the house. Oh, the traditional prime minister and the regent. Dr. Chris Mbano, the Chabana Walego, the Chabu people, the Chai Kimba, I Ganamata, Celesi, Yadi, Ezana, Ezanos woman, Ezano Waden woman, on a high The immediate past President General of the South Development Union, Ezano Zome, Ezana Chile Chendo, Uncle Man, Chile Chendo, Ezano Zome, Ezano Bidu, Zomala, Adazi, Ezano Zoma, Ezano Chile Chendo, Uncle Man. Come on, man with the lion.
Nani bojilo na mono fonye no amolu. Hey, okalaka. Odu. In the society, men of honor, men of timbers and calibers. You can see chiefs in the building. You can see other those in the building. These are wonderful family friends. Show me your pen, I'll tell you who you are. Your circle matters a lot in life. Your second love matters. Your first matters. That people should know the things you do, and those around you matters a lot in life. Give it a go. Announcement. And some are French now as well. In Igbo language, Alambra Highlander because Jebugabo Togi Fake 32 AN Highlander Jebugabo Togi Dalo I Nasir no Betrand. Ladies and gentlemen, dear friends and well wishes, let me announce the soft landing of Chief Emeka Ezekwem Ibubaga Neocha, the Lion of Aneocha. Hey, Omelora, no guy corner bata. Yane Otoya, Ibubike 1, Nazara. Ibubike 1, Nazara. Hey, the lion, the lion, the lion.
Ogbalu and the other Monk, the only man that the bag on no, or Octago, Abede Bani, or Batapia. Ojayana, or Nawan, or Roboya, yes. Chief of Amadike, Keys is in our room. Keys is in our room. If you bag on the attack, come come please. Chief Rebecca is a one. If you bag on the attack, Ohamadike. Ohamadike. I can represent our people. I will. Ohamadike. Ohamadike. This is in our room. Yes, Nnukwu Ogbalu Moji. Hey, Amadike. One and name. This South Africa don't be a holiday. I get you a belago, each of the lion. Oh, yeah, now. The lion. So I got a guy saying congratulations. Now this giant step. What you keep at? Oh, yeah, make us see. Oh, yeah, he said, so even in the end, you were telling him to go to the how would I do what everybody can ask. I asked you how you become teacher. Most of the money was paid. I was here. I just can see congratulations. The lion. Yoji. He said, I don't want to come snapshot, please. Hey! And that is it,
You want to cheer? Give us a cheer. Give us the one. Give us the cheer. Yes, sir. Yes, sir. Yes, sir. Evergreen. Eza na Silver Jubilee. Eza ni pom pom. Eza na Uwonye Uwama. Oje kome. Oje kome. Hey! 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 Olu. Eza na fomwa. Eza no yechizoka. Eza no Nnukwu. Eza no Ogbalu. Ogbalu no ba ha una. Eza ne da kunono. Eza ne de poche, eza no ga de man. Eza ne da kunobu. Eza ne mezwe. Eza na Silver Jubilee, Ofobi Israel. Waje no wa, je. Ladies and gentlemen, the arrival of the immediate past number one commissioner and the 22nd of the state. Hey, I have to get now. Hey, my brother, can I? Without not the Julo, you can go to many. I'm going to go so can you go to many? I'm one of you. That's fine. Hold on, brother, this one.
Ayah balagi. Itiana. Ibe erika kada ha Jesus. Even though you again. If you were to put your cousin, every single word you have to put your name. Now, for Jesus, let's see what you want. Change the bank here.
My own brother, Ikagunage, Isike. Professor Barrister Franklin Clapper, another barrister at law and solicitor. In faculty of law, music, okay? And I said, because two of you, I don't know what he's doing or what tonight. I'm not at the before. Oh, I'm because we're not in order to do the one. Everyone to do with here. You know what you imagine. Say, you know my ministry is not just last. Amen. Hey, you know also. The way I sit down, you go.
ezigbo ndị mmụọ ozi ezigbo ndị bụ ozi ndị mmụọ alalụgo ozi ụzọ eghelugbo ọnwa eze ọkụka na aba ụzọ eghelugbo chere ihe dị mgbe ma ya sie gị ike na-ese ya ike ajọ mmụọ na ajọ mmadụ eze ọkụka na ọkụka n'igbo gbapụtagoro ọgbọ nnọọ eze ala nna nyere ugo eze ọrụ na-emejuwe eze ala nna ya ugo eze ala mmerugo mezuwe eze ala isi mmiri eze ala nke ọ na-adị ya na-akọrọ ebe ọ na-adị ọ chọrọ ndị abụ eze ya bụrụ eze ịgaba n'ihu nke anyị chiri ọzọ a n'ọnwa nwa tolite okpuru ichichi anya di ya nwa gị magịcha di ya nwa nke ọma ya katara n'obi a ka m dike eze dike ọ na-anasị ọzọ ka ewesị ka mgbe ogologo ndụ na-abụ isi ike anya dịrị gị mma eke dịrị gị mma ọya dịrị gị mma akwụkwọ mgbe iche ka anyị baratara gị dịka ọ ya kpara ego anyị ga-abịakwa ọzọ alapụka anyị na-emepe ụlọ na-arụ ụlọ dị iche iche na-atụrụ nnukwu palet kasị nke a na esikọla ya adịrị ya mma ya na chukwu ebe na-adịrị mma igwe ndị be asị n'ọụtọ ka akọwa asatọ ife ama m na onwere ọfara niile ị na-agba m ada abịa ana m anọgide n'ọfara gị ọfara ọ na ị na-agba na aba ana m abịa nke lasi ya abịakwa m so emeghị vat nke ya mmasị ndị gwa ihe echipi ya nka ndị ajọ mmadụ aka ya na-ebi ya na ndị ezi mmadụ na-aga n'iru mmadụ ama anọchiri ọrụ na ife echichi etu anyị na-ekwe na-agọzi gị ihe ọmụ ị na-emere aba na-eke ise na-eke ebe dị iche na-ebi ụmụ ogbenye anyị ebere ụmụ ogbenye a ga na-edogo etu isi enyere ndị mmadụ aka dị etu a na-enyere ndị mmadụ aka nọ nnukwu mmadụ ego ya na-abịa ka mmiri ụzọ mmiri ya na-echi echi wee na-asị gị na ọ ga-adị mụkwụ ịzọrọ ebe a taa ọ ga-adịkwa ihe ịchọrọ ihe ahụ na okwu adazi nnukwu ya bụrụ na obi ụgbọ eze ala ọ ya adịghị mma ukwu ji bịa ụrụ ga-eji na ga-ana ọ ga-alụ olu mma na-abịa ọzụta asịkwa onye nwanyị etu o si wee dị a ga-anaghị m omelọra biko bịa n'ebe ndị ichi nọ omelọra bịa n'ebe ndị ichi nọ
Oxygen, none. Why are you clear from? Yeah, when I make a Russia, if I can Russia, you can wait and you may back. Yeah, Franco. If I'm on it, you are Biaba. Yeah. How many work can Russia? Do you can wait and you may back? You are not, one microphone. Black in color. Because Gabriel today. Thank you so much. One Nazara. Yes. In the state. The lion. Oga. People know actually.
I was saying something about South Africa every time they do holiday. Check out, man. Lady and go to here, and there's a picture. Evergreen. We thank you so much. The lion, Franco Bianco. I can go to the can I Chalugo, Oh, come on. Ọ̀kíkàdìbò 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 pọ̀ n'ụzọ ka nkele eze ọ̀kíkàdìbò ọ̀kíkàdìbò. Igwe ọ̀kọ́lẹ̀. Clap for Jesus. Let's go, mother. Thank you. Ejana moji bata jona lupa.
That's the departure of Totalis to Biade. Ide Ebubedike and Ocha. Oh no. Betrand. Ezana nna yelugo. Ezana mezuo. Ezana ngona ade. Ezana nna yelugo. Ezana isi mmiri. Toyawa. Ezana ndị ọzọ. Ọwa tera. Thank you. Ide wolaji. Ọnwa bise nnọọ. Ọnwa daalụ. Thank you. Biko, ide? Otego. Anyị na-ege na mma. Ị ga na-agbada, ma na-agbada. Ebe ị na-eje, ọ na-eke Chukwu. Mana ebe ị na-ebe na ama na Chineke. Na were kụzie maka na taa abụghị eme nwoke. Gọzie gị. Iwe ike ruo ebe a. Ị na honorable life. Ịghọtago, ọ Chukwu na-eme eze. Na-ayọ Chukwu. Ebe ị na-eji ga-eru ya. Onye na-asịkwa ebe ụsụ eweta ihe unu Chukwu ya na-agọzi unu. Ụkwụ amakwa unu n'ụzọ. Unu naruo, ụkwụ unu jiga, unu ejina ya aka nke unu jiga. Ana m azụ Chukwu, ọ ga-emere unu ihe ọma na ofu n'afọ Jizọs Kraịst bụ onyenwe anyị. Amen. Dodiri unu. Hey, ọnwa tera. Now believe. Ezana nna yelugo. Ide Ebubedike.
If you got